bam. Nekedu. Kekwan. Magikwan. Nazukwara kita. Hey, I am maga agbala ọkụ o rekwere nọọsụ sọsịsọ. Taa, gwan o iruo gwa mma si abiko na ya agawala. Ka anyị ga hụ nwanne m nwoke. Okay, ngwan. Ngwa gbadokwa anya. Ịnụkwa? Okay, bam bam. Bam bam. Atio. Bam bam. Ojono. Hey. Keburu na agazi keburu buka baga. Apalos. Nah, man. I say ka ga lete nwanne anyị nwoke na city. I ga nọtụkwara na ya ntakịrị atakata ahụ n'ụlọ taa. Emekwa na elevate. I know. Oh. Isi gị ke. Ị ga-eli no. Yela yo ti beka ka ke Mongo Park. Wele wele taa wela isi gị front. Anyway, enwere ihe mma gị kọgara anyị mbọsị Apolos. Kekwa nke asị na ịtọbara mmadụ ime. Akụkọ ahụ nwere ka o si daa m na ntị. Happy ya. Ya conspiracy. Oh, conspiracy. Ya ebubo ka eburu m ihe a, ebubo. Nke wezi okwu na agara. Mana mgbe m gara mana eji m okpu nna bụ enyi ganụ. Ọwụ m afọ ime, ọwụ m. Kebe eziokwu bụ na ị gara. Mana ọ bụghị ọgụ nwa nwe ndị mmụọ nwezie. Ị gadịrị na-aga. Amaghakwa ngụ n'ụdị ọnọdụ ahụ. Bọọla mma gị ito ịgọ na Apolos agụ ekpenu nwaanyị ahụ biko dee ekpere m ya ndụ biko ka anyị gaa city ebe ị gachi ugbo anyị hụrụ ụmụaja anyị hụrụ tụgasị were ị gara ugbo agafere nwere ike ugbo agafee ebokwe gị eme gị conspiracy gị ghọtago so ị gafee mgbe gị gafere legwu anya ebe ị gaje ịnụkwa jisi ike ịnụrụ ihe m kwuru ngwa ijọ gbada anya gbada anya no kamgbe na eji na aka dindim gị nọ ga doze off all the consign go ole gị itigere ole itigere ama sike gịla onye amị nna ma ọ nwanne gị nwaanyị ka onye amị ka ekpọ bịa ama sike unu bịara ọwụ ọgụ na mgba amị na polis ọwụ ọkụkụ unu bịara ịdọ ọhịa na ị ga-anụ nnukwu onwe gị ihe m jigide asa gị ụka ihe ọnụ ihe m jigide asa gị ụka ọnụ shi gị eshigbuole m maka sawu na ọnụ gị dị very very ọdọfọ anọdụ m erijuole m shi ahụ niile m tara n'ụzọ taa ka m ga zuo ike nwebeghị m taịm gị ma berekwa ebere mekwe ka o totoro gị n'abụ kowa maka gị ga-ekowe ya maka chukwu m ji aka m kopuo gị kwena n'ihe m na-agwa gị ndị nwoke gị berekwa na ebere maka na ị na-anụzi ọfụma nwa esewa gị
mụ na gị bere m aka don't worry araịvụọla m na araịvụọla m asa gị ga-akpa nkata ka egbutu osisi m jiri ha ụzọ nga ama gị chana magịda amatalie plan ụlọ ahụ efe lụọla dem you adanne bịa ka ịpụ ahụbeela m kewa ọnwụ ojon onye hụbara hụbara hen ya family inheritance ọwụlọ anyị ka ọwụ nwunye m nwoke agwara ngosị gị na ihe anyị gaje n'ime ọ katidral gị mee m daut ọkwa ịhụnanya ya nwunye anyị nwoke ka ya werele ego teta ọbọmbụ ego n'ala ego omekpi m kwụrụ pụọ dịka ụlọ echinyere oche ka ịba gị inside gị sọkọ mbụọ ma nne m ọ bụ ya na ihe m ji sị gị na nwunye anyị nwoke nwere ego mana ọ lụziri nwaanyị enweghị onye ọdọ ga-asịgbuji osisi anyị jiri mata ma ije niile na anyị gara n'ala na ka anyị na-aga ya ihe niile anyị gahụgaga taa anyị na-aga ya anyị na-abịa ozugbo osi guzo na ọkpọ nga ọ na-awụ mpụta ịnwe ngwa ndị na-aga na-akwụsị ha gbagha na ngwa anyị bara breki we anyị jiri kpanwuri afọ osisi wee guzo ngwa anaghị m amala ụzọ ihe niile anyị gata anaghị m aga osisi ọnwa dị otu ọ bụ ya ga-asị ha gbugha ya ka anyị ga-amata ụzọ mana ọ kwaala ya anyị bịala awụ na anyị bịala ụlọ nwunye m ka esi anyị bịala awụ na anyị bịala Chineke menekwala ụmụ di m nna m nwa di m nwanne nke m unu abịala adị m mma obiọma akpagbuola m ihu ha na ebe erekwa n'otu edete ebe nye na wada aza kọmpand ka aza ịhụrụ gị akịrị ọkpapụsị gị zachia nga ịhụna ha eletela ọkwọ ndị awụ ndị lụga m n'oge esi ọ na-amazawa ihe nwaanyị ahụ alụta nwaanyị ya achị iko kọmpand niile enyi wee nwunye m nwoke kwere ọ na-abịa ịma na ọ lọtabe n'ọrụ nke ihu dịkwa n'ugo taa ọrụ ole housewife ihe nwere bụ mgbe ele m anya n'ihu biko natala m ahụ I hope ọ bụghị ihe a gị na nwanne gị nwoke mere mbọsị a ka na-ewe gị iwe lekwenụ m anya wode nwunye gị ị ga-amụ otu eji agbaghara na-agbaghara ngwa ngwa iwu nwoke Anastasia ka akpọga ana aha mgbe ana biko ka ị na-akọ ọ gbasara gị mụrụ otu o siri gbasa m ka ị kọga ejikwa gị na nwanne gị nwoke ejikwa eme mụ na nwanne m nwoke nwee rival ọ gbasada gị ihe m chọrọ ịgwa gị bụ na agwara gị na aga m elogharị gwagwara m gị agwa and elogharịala m so dị afọ berekwa ebere nwa di m obi dịdị m mma ịhụ gị I'm so happy ịhụ gị nke kacha nke ekelere m Chineke na-ekpo ka chi bịa hụla m emi na ị ga na-akọta akụkọ akwa ụwa kwanụ onye gịnị ya ga-eme gịnị agba mkpa ụwa ama m ibidola ebido ahụrụ m n'anya biko aha m wụ Ụkachi awụdụ m ichoku nke m na-awụ onye ashịrị enwere m handwork nwunye m nwoke agala n'ọrụ egede ọrụ ole ọ housewife ndị housewife agaghị ọrụ ọ nwoke na-ata ahụ ha na-elobari ebu n'ukwu nsogbu adị bịanụ biko ka m kpọbagodi unu n'obi dị m mma ihe unu ka anyị gbago ka m gadowara n'ụlọ akpa sikwa n'ụlọ rumu ebe unu ga-anọ ịhụnanya m gwara gị akwa mkpọ ya mgbe a ga-esi na ọnụ ma oshi ma ọ na-ekwu m oke ụka ịhụna ya nwaanyị hụrụ ụmụ di ahụ anyị tara taa fee iyi fee agụ fee nta fee imo ihe mbuzo ọ ga-ebuzo aja ya ọwụọ ka a gaji anyị rum so ha na ihe ka mkpa ọ ịgaji anyị rum ihe ka maka ịgaji anyị ụlọ gbakwuchi anyị ụzọ anyị bụ ndị prizina janyị talet nga anyị ga-alakpu ma ahụ ije anyị ma erikwere ihe ahụ ụmụ di gị tara ka mgbe ụkọtụ kamgbe ịmụkacha ebuka mgbe anyị pụrụ ihe gawa ọzọ dị ka ndị taizi esi eke bụ anyị esi ebe ebufe ya etu ka ị na-ebugharị anyị ka ozu mada ma ahụ ije anyị riela elu ụzọ gbakwuru ọfụma ndị ochie ha mere ha ọ na-ata aka ndị amụrọba arụ ọbụrụ ha ọnụ ndị aka akpa amara ha ọ na-ejide anyị ihe sa anyị ka anyị garie enyi anyị gwagịsa ịbụ agụrụ bịa enyi onye m ga-enyo ngwadụ ga agaji anyị ụlọ anyị lakpụrụ anyị nwa mbesand ọwụdị otu ahụ iche ka o ji dere a sị m otu unu ka bịakwara na-abịa ike ga-agwụkwala n'unu masị ka m zi n'unu dowakwara n'ụlọ akpa unu ezutukwa n'ike ṅụọ ọnụ mmiri
emechaa m enwere nwayọọ bịa gaa hazie ihe unu ga-eri. Anyị Samaria nye mmiri. Chere biko iwe ga-arụkwala ọkụ ka ị gaa mezitere anyị ha anyị ga-eri ka ị gaa ya bụ present continuous ọkwa ya wa aprepai bedi aprepai agabedere ya ahịa agwada ngo mgbe m bịara nga ọsọ na-eme m ọnga aka m butere agara si tọ m mgbere afọ rịrịrị ewezụga na m ji ọsọ gbalaluwe gị teki ova na-enye mmiri n'ụlọ anụgwule ma anwụ onye oshiliri ha gara ihe fast food ebu n'ọchị ụtọ ọrịa eji gaga ruo osisi guzo nga m na-eji amata ụzọ gbugha ya ka ya nyere ọda si gbugha ya ka m daa amatala ụzọ bịa nga mana ọ kwaala na ya amadịsị ihe m wụ lion ama ọ nọ n'ala hụ ọnwa nwoke ọgbaru mmike mmi onye kwuo mgbarọ ya ha onye ụmụ ha ọka dị ka ọ chọrọ iji egwu nwoke ahụ ọnụ white ha agada awa ọkọ oji ọnụ nwa di m ọ gị na-ekwu ihe a ele otu m ji asị ha gbutuokwa n'osisi m aka ka ifu ụzọ ana ịbịala ebe a mbụ bịagharịa akwa elekwana otu o ji eme gị nkọjọ gụkwa bịa abụ otu m ga-eji gwa ha gbutu osisi ahụ na flawa na-ada ya na-eme ebe niile ya na-adị otu ọwụ si enye ọdasị ka egbupụkwana ya elekwana ma nga ọ ga-adị mma hapụkwanụ bịanụnụ ka anyị ga ị ga-ala ike ị na-ebe boys quarter ebe azụ ụlọ ka ọ wụnụ m kpọbanụ gị n'elu mgbe ahụ ị bịara nọ nke mbụ eme ị nọ na boys quarter mana m ga-ala ike ịnọ nga ma ọkwanụ mkpọbanụ gị ha na mkparị gị ejile m afọ na nwunye m nwoke lụlụ gị ọwụ mkparị nọmba 1 mana agịdị m ekwe ka inye m dọbụl asọt ọkụ eke ji agbawa m obi ka emege nwa ya nwa maka chukwu m ri ego ka amụsụ wara na-agbago mmi dị mkpa ha ka m nọ ọ pụrụ nwa ezi maka otu enweta esiri m ihe arị agha ọ mmi ga-anọchi anya ji ọkwara mmi ga-aga na boys adịkwa m na-ekushi ote m hụrụ ele m anya ma na-ekushi eri m ka amụsụ nwunye bụ ime ụlọ nwunye gị nwoke nwunye anyị nwe ụlọ anyị agaghị aga na boys quarter main building nwoke anyị Adanne biko nwere ike ịpụtara m n'ụzọ m gafere m ka ime ngwa ngwa